Akwụkwọ Ndị Ikpe, isi nke 13. Ụmụ Izrel wee meekwa ihe ọjọọ n'anya Jehova ọzọ. Jehova wee nye ha n'aka ndị Filistia ọgụ afọ 2. Ma otu nwoke nke Zora dị, sitere n'agbụrụ ndị Dan, aha ya bụ Manoa, ma nwunye ya bụ nwaanyị aga, ọ mụghịkwa nwa. Mmụọ ozi nke Jehova wee mee ka nwaanyị ahụ hụ ya anya, sị ya, biko lee, gị onwe gị bụ nwaanyị aga, ị mụghịkwa nwa, ma ị ga-atụrụ ime mụọ nwa nwoke. Ma ugbu a, biko lezie anya, aṅụkwala mmanya vaịn maọbụ ihe ọṅụṅụ na-aba n'anya, erikwala ihe ọbụla arụrụ arụ, n'ihi na lee, ị gaje ịtụ ime mụọ nwa nwoke. Agụba agaghị aga n'elu isi ya, n'ihi na onye Nazaret nke Chineke ka nwata ahụ ga-abụ site n'afọ. Ya onwe ya ga-amalitekwa ịzọpụta Izrel n'aka ndị Filistia. Nwaanyị ahụ wee bịa gwa di ya, sị, onye nke Chineke bịakwutere m, n'ile ya anya ọ dị ka mmụọ ozi nke Chineke n'ile ya anya. Ọ dị ịtụ egwu nke ukwuu, ma ahụghị m ya ebe o si bịa, o gosighịkwa m aha ya. O wee sị m, lee, ị gaje ịtụ ime mụọ nwa nwoke, ma ugbu aṅụla mmanya vaịn maọbụ ihe ọṅụṅụ na-aba n'anya, erikwala ihe ọbụla arụrụ arụ, n'ihi na onye Nazaret nke Chineke ka nwata ahụ ga-abụ site n'afọ ruo ụbọchị ọnwụ ya. Manoa wee rịọ Jehova arịrịọ sị, biko Onyenwe anyị, ka onye nke Chineke ahụ nke i zitere bịaghachikwute anyị ọzọ. Arịọ m gị ka o zikwa anyị ihe anyị ga-eme nwata ahụ nke a ga-amụ. Chineke wee gee ntị olu Manoa. Mmụọ ozi nke Chineke wee bịakwute nwaanyị ahụ ọzọ, ka ya onwe ya na-anọdụ n'ubi, ma Manoa bụ di ya nọnyereghị ya. Nwaanyị ahụ wee mee ngwa gbaa ọsọ gosi di ya, sị ya, lee, nwoke ahụ nke bịakwutere m ụbọchị a emewo ka m hụ ya anya ọzọ. Manoa wee bilie jeso nwunye ya bịakwute nwoke ahụ, sị ya, gị onwe gị, ị bụ nwoke ahụ nke gwara nwaanyị okwu? O wee sị, mụ ka ọ bụ. Manoa wee sị, ugbu a ka okwu gị niile ree. Gịnị ga-abụ ikpe banyere nwata ahụ? Gịnị ga-abụkwa omume ya? Mmụọ ozi nke Jehova wee sị Manoa, n'ihe niile nke m sịrị nwaanyị a ya lezie anya, ọ gaghị eri ihe sitere n'ihe ọbụla nke na-esi n'osisi vaịn nke mmanya vaịn pụta. Ya aṅụkwala mmanya vaịn na ihe ọṅụṅụ na-aba n'anya, ya erikwala ihe ọbụla arụrụ arụ. Ihe niile nke m nyere ya n'iwu ka ọ ga-edebe. Manoa wee sị mmụọ ozi nke Jehova, biko kwee ka anyị gbochie gị, ka anyị wee dozie nwa ewu n'ihu gị. Mmụọ ozi nke Jehova wee sị Manoa, ọ bụrụ na ị gbochie m, m gaghị eri n'ime nri gị. Ọ bụrụkwa na ime aja nsure ọkụ, ọ bụ Jehova ka ị ga-esurere ya, n'ihi na Manoa amaghị na mmụọ ozi nke Jehova ka ọ bụ. Manoa wee sị mmụọ ozi nke Jehova, gịnị bụ aha gị? Gịnị bụ? Ka anyị wee sọpụrụ gị mgbe okwu gị niile ga-ere. Mmụọ ozi nke Jehova wee sị ya, n'ihi gịnịkwa ka ị na-ajụ ajụjụ banyere aha m, ebe aha ahụ dị ebube? Manoa wee were nwa ewu ahụ na onyinye ịnata ihe ọma suriere ya Jehova ọkụ n'elu oke nkume. Mmụọ ozi na-arụkwa oke ọrụ, ma Manoa na nwunye ya na-ele ya anya. O ruo mgbe ire ọkụ na-esi n'ebe ịchụ àjà ahụ rigo n'eluigwe, na mmụọ ozi nke Jehova rigoro n'ime ire ọkụ nke ebe ịchụ àjà ahụ. Manoa na nwunye ya na-elekwa ya anya, ha wee dakpuo ihu ha n'ala. Ma mmụọ ozi ahụ emeghị ka Manoa na nwunye ya hụkwa ya anya ọzọ. Mgbe ahụ, Manoa maara na mmụọ ozi nke Jehova ka ọ bụ. Manoa wee sị nwunye ya, anyị aghaghị ịnwụ, n'ihi na ọ bụ Chineke ka anyị hụworo. Nwunye ya wee sị ya, ọ bụrụ na ọ tọrọ Jehova ụtọ ime ka anyị nwụọ, ọ gaghị anaraworo anyị àjà nsure ọkụ na onyinye ịnata ihe ọma n'aka anyị. Ọ gaghị emekwa ka anyị hụ ihe ndị a niile. Ọ gaghị emekwa anyị nụ ihe dị otu a dịka na mgbe a.
Nwunye ahụ wee mụọ nwa nwoke kpọọ aha ya Samson. Nwata ahụ wee too eto, Jehova wee gọzie ya. Mmụọ nke Jehova wee malite ịkwali obi ya na Mahane Dan, n'etiti Zora na Eshtaol.